ọnwụ onye ndị mmadụ kwuru na ọ bụ ezigbo nwaanyị n'aka akara adịghị nchefu na mkpụrụ obi ọtụtụ ndị mmadụ. Etu a ka o si wee dị na ndụ Lolo Janet Nwekemma Ezeumeokoli nke Umunuko Village Okpor Council Nnewi South. Ọ nara mmụọ ka ọ gbara afọ 103. Onye nta aka anyị bụ Ọdịnaka Nworisaja ya bụ akwamozu n'aha ABS. O weta akụkọ na nwaanyị a bụ nnọọ ezigbote mmadụ amala afịa nke mere ka ọha niile na-etu ya nkwete nkwe nwaanyị dịka ndị ogbu ya sikwa wee na-etu ya. Gere akụkọ maka mmemme akwamozu a n'uju. Ndị otu Catholic Men Organization nakwa ndị otu Catholic Men Organization nke Holy Family Catholic Church, ndị enyi ikwu na ibe nakwa ndị ọnwụ ya na-ewuta bụ ndị gbakọrọ na ngwuru ha maka ịkwanyere ya ugwu ikpeazụ. N'okwuchukwu ya na ya bụ ụka ofufe nru nke eji si ya wee jee nke ọma bụ nke akara na ngwuru ya ka onye Reverend Father bụ Hilary Obo gara n'iru wee kọwaa ọnwụ dịka ihe dịrị onye ọbụla ma kwupụtakwa mkpa ọ dị mmadụ ịdị njikere maka ya bụ njem ikpeazụ. O kwupụtara na ọnwụ onye nke nsọ bụ ihe dị mma n'anya Chineke. Reverend Father Obo gara n'iru wee kwaa alịlị maka okpukperechi na ikpere alụsị bụ nke a na-ahụta n'oge ugbu a. Ya bụ onye ụkọchukwu gakwara n'iru wee kọwaa ma maa lara mmụọ dịka onye Chineke ji ogologo ndụ wee gọzie ma rọtụrụ ndị nke Kraịst mkpa ọ dị ịdị na-eji ohere mgbe ha dị ndụ wee mezie ndụ ha n'ụwa. Mgbe ọ na-akọwa nne ya dịka nnukwu nwaanyị ma bụrụkwa onye a maara nke ọma dịka onye nke Chineke, ka nwa ya nwoke bụ Prince Philip Okoli rụtụgasịrị ọtụtụ ihe dị iche iche jiri mara na ụkpụrụ nke nne ya rapụrụ. Ọ kọwakwara mama ya dịka onye gbara mbọ dịka odogwu ma bụrụkwa onye udo ma bụrụ onye rapụrụ ife ga-adịgide ọkpụtọrọkpụ. Ya bụ nwa amadi gakwara n'iru wee kwupụtara nkwete nkwe nwaanyị bụ onye mara nke ọma dịka onye obi umeala ma bụrụkwa onye na-ekwu eziokwu nakwa onye nwere ikpe nkwụmọtọ. Ọ bụrụ na ọ na-eme ofuma ma na-akpa ya mama, o biri ezigbo ndụ, ọ na-afụ mmadụ n'anya, mana nke kasị nke bụ na ọ na-azụ nwa onye ọzọ karịa nwa ya. Ọ sị na ọ bụrụ na ịfụ nwa mmadụ ebe ọ na-agaghị ụzọ ga-erapụ ya sị na ọ gbasaa gị na enwere ike nwa amụta ihe ọjọọ ọ kọrọpụta nwa nke gaghị ichere ịmara wee zụ. N'aka nke ya ka otu nwunye nwa ya bụ Oriakụ Chinwendu Okoli okwu ọ gwara ABS kọwara nne di ya dịka onye nwere ezi ntọnanya ma bụrụkwa onye biri ndụ ya dịka otu o si wee kwesị. Igbo nne di zuru ka eme, ọ na-abụ ọnụ olu nwa ọwụọ mgbala, ọ bụ onye ngụgụ akwa, ekpere o kpere m n'ezinụlọ m batara o rere m. N'okwu ọ gwara ABS ka otu nwa ya bụ Nwaada Chikodịla Okoli kọwara nne nna ya lara mmụọ dịka onye bụ ngọzi n'oge nke ya ma tokwa Chineke maka ndụ nwaanyị a biri n'ụwa. Ọtụtụ ndị mmadụ bụ ndị gbara akaebe maka ndụ nwaanyị a gbakwara ezinụlọ a ume ma gwa ha okwu nkasi obi. N'okwu nkasi obi ya nyere ya bụ ezinụlọ ka otu onye ji okwu ya bụ izu ya bụ obodo bụ Chief John Chukwu nakwa Maazị Arinze Emesi rụtụrụ aka na n'ezie na mama alara mmụọ bụ onye biri ndụ ya dịka o si wee kwesị. Ha gakwa n'iru wee yọọ Chineke ka ọ kasị ezinụlọ a obi. Ọtụtụ ikwu na ibe, ndị enyi na ndị otu dị iche iche gụnyekwara Galaxy Friends Club gara n'iru iti ezinụlọ a aka n'obi.